Dịka otu n'ime mbọ ọchịchị Gọvanọ Chukwuma Soludo na-agba ịkwalite mmụta na steeti a, onye isi oche kọmitii nchere oge kansụl ime obodo Anambra West bụ Maazị Felix Ikechi akwụgo ụgwọ maka ule West African Secondary School Certificate Examination WASSCE maka ụmụ akwụkwọ onwe ike ọha dị 42 na mpaghara ahụ. Ya bụ ụgwọ bụ nke jikọtara afọ agụmakwụkwọ 2023 ga-amụpụta afọ agụmakwụkwọ 2022 ga-amụta 2023 maka ụmụ akwụkwọ ahọpụtara site na ụlọ akwụkwọ ndị ụka nwe nakwa ụlọ akwụkwọ ọhaneze nwede 8 bụ na akwụkwọ sekọndịrị dị na mpaghara ahụ. Chibụzọ Okoye bụ onye nta akụkọ anyị kọrọ anyị ka abịa ihe siga. Ya bụ mmemme nke mere n'isi ọnọdụ Okpuruochichi Anambra West bụ nke dọtara ndị nkụzi, ụmụ akwụkwọ, ndị isi ụlọ akwụkwọ, nne na nna nakwa ndị olu oyibo nke na-alụ na Okpuruochichi Anambra West. Mgbe ọ na-ekwu okwu ka Maazị Ikechi mere ka amata na ya bụ ụgwọ akwụkwọ na ụgwọ West African Senior School Certificate Examination ya hụrụ dị iji nyere nne na nna aka. Ndị o mere ka o doo anya na ya bụ iju nke gbara n'afọ 2022 mebisiri akụnụba ha. Maazị Ikechi gara n'ihu wee rịọzie ụmụ akwụkwọ ahụ ndị ritere erere na ya bụ onyinye agụmakwụkwọ n'efu nke afọ 2022 na-aga afọ 2023 ka ha jiri akwụkwọ ha wee kpọrọ ihe ma mee ka o doo anya na ya ga na-abịa na-enene etu ha si agụ akwụkwọ iji fụ na ha na-agụ akwụkwọ etu o kwesịrị. O toziri ndị nyere aka wee kwado ya bụ mmemme nke gụnyere onye ọkaiwu Clement Onwenwu Nosan na Maazị Anthony Ụgwọ maka nnukwu agbamume ha nyere ya bụ Okpuruochichi maka ime ya bụ mmemme. N'okwu nke ya ka onye na-anọchite ọgbọnta vootu Anambra West n'ụlọ nzukọ omebe iwu Anambra steeti bụ Maazị Patrick Obalimodoba kenere ya bụ onye isi oche maka nnukwu mbọ ọ gbara iji hụ na o nyere aka hụ na nne na nna ụmụ akwụkwọ ndị a abụghị ndị na-ata ikikere eze iji kwụ ụgwọ akwụkwọ ụmụ akwụkwọ ha. Onye isi ọlụ na Okpuruochichi Anambra West bụ ọkaikpe Kingsley Ezibe tokwere ya bụ onye isi oche kansụl Anambra West maka nnukwu mbọ ọ na-agba iji hụ na ihe niile na-aga na ya bụ Okpuruochichi tinyekwere ịkwụrụ ụmụ akwụkwọ ahụ ụgwọ akwụkwọ. Mgbe ọ na-ekwu okwu n'aha ụmụ akwụkwọ ahụ litere elele ka Maazị Chikwado Ezulu onye si ụlọ akwụkwọ Community Secondary School Umueze Anam wee bịa kwere nkwa na ha ga-agụsi akwụkwọ ha ike ma yọzie Olisa bi n'igwe ka o gozie ya bụ onye isi oche. Ndị ọzọ hụgarịsịrị okwu n'oge ya bụ mmemme toziri Maazị Ikechi maka nnukwu mbọ ọ na-agba ịhụ na ntaramahụhụ nne na nna na-ata n'Okpuruochichi ahụ ya na ajọ ọnọdụ ndị niile bi na Okpuruochichi Anambra West bụ nke a kwụsịrị kpamkpam site na nzam nke bụ isi ọnọdụ Okpuruochichi Anambra West. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.